adọnyego ozu ọkammụta Peter Nwilo onye nara mmụọ n'ọgbụgba afọ 69 n'ala na ngwurubịa dị na Malụ Adazi Nnukwu kansụl Anọcha dị na Anambra steeti. Mmemme akwamozu ahụ nke eji aja misa akara na St. Joseph Catholic Church Adazi Nnukwu wee malite dọtara ndị ezinụlọ ikwu na ibe ndị enyi na ndị na-echere ha ezi eche ndị si na-akụwa dị iche iche zakọ nnọọ ka ezi azụ na ngwurubefa iji wee kwanyere odogwu ahụ ugwu ikpeazụ. Nụrụ akọ maka nke a n'uju. N'ụka enimozi ahụ akara, onye ụkọchukwu nke obodo ahụ bụ Reverend Father John Paul Chukwulobero kwuru na onye nke ahụ nwụrụ anwụ bụ onye otu ụka Katọlik bụrụ onye biri ndụ ọfụma ma jikwezi obi ya niile wee fee Chukwu ya nakwa mmadụ ibe ya ma dozikwe ụmụ ya ka ha ghomie ezigbo akparamagwa nna ha hapụrụ ha. Fada Chukwulobelu oge ọ na-ekpere mkpụrụ obi ya ekpere toro ndị ezinụlọ ahụ maka ezi nneta anya ha netere nwoke ahụ mgbe ọ dị ndụ ganyekwe n'oge ọnwụ ya ma kwukwezie na ọkammụta ahụ bụ onye nke lara mmụọ bụ ezigbo mmadụ biri ndụ a na-eghomi eghomi. N'okwu nke ha oge akachara ụka ahụ, onye bụbugoro onye isi oche na okpuru ọchịchị Anọcha bụ Honorable Ikeobi Ejiofor kwuru na ganye n'oge ọnwụ ya na onye nke ahụ nwụrụ anwụ bụ onye tinyere uchu ya nakwa obi ya niile n'ife Chukwu ma bụkwaziri onye wetere ezigbo mmepe na ọzụzụ nyegara obodo ya nakwazi ndị nọ ya nso. Nwa nwoke izizi onye ahụ nwụrụ anwụ bụ Maazị Onyeka Nwilo kọwara nna ya dịka onye fụrụ mmadụ n'anya ya nakwa onye nwere obi umeala bụ onye netekwere ha anya ma zụọ ha ọfụma mgbe ha na-eto ma kwukwezie na ọnwụ nna ya bụ nke mepere nnukwu oghere n'ime obi ya. Ọ nakwaziri oge ahụ kene ndị niile bịara bịa nọnyere ha. N'akụkụ nke ya, nwa ya nwoke nke ikpeazụ bụ Maazị Chukwuka Nwilo kwupụtazikwara ezi ndụ nna ya biri dịka onye a ga-eghomi eghomi ma yọzikwa ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. N'okwu nkasi obi ha dị iche iche, onye bụbugoro Surveyor General n'ala anyị bụ Nigeria bụ Maazị Austin Njepuome, onye isi oche Anambra State Institute of Surveyors and Ghanaian Estate Surveyors bụ Maazị Gabriel Okeke ya nakwa onye bụbugoro onye General Manager n'ụlọ ọrụ National Inland Waterways Authority nke dị na Lokoja bụ Sir Dennis Osanwata na imerime ndị ọzọ bụkwa ndị gwara ezinụlọ ahụ ka ha kasie obi n'ihi na nna ha bụ onye biri ezi ndụ ma bụkwazie ezigbo nwoke. Onye nkụzi nọ na ngalaba Mechanical Engineering na mahadum nke dị na Lagos bụ Dọkịnta Nehemaya Alọzie kwuru na nwoke ahụ nwụrụ anwụ bụ onye nke bụ onye otu ya na nkụzi biri ezigbo ndụ ma bụkwaziere onye tinyere uchu n'ọrụ ọ na-alụ. Ọtụtụ ndị ọzọkwa na ezinụlọ ahụ bụ ndị kwuru okwu ọma gbasara ezi ndụ nwoke ahụ biri bụ ndị gụnyere Lady Christy Ọnwụzulike ya nakwa Oriakụ Nneka Okeke. Ekpere pụrụ iche nakwazi mgbaru site n'aka ndị ọgọ, ndị enyi nakwazi ndị ikwu na ibe bụ ihe pụtakachara ife na enyimozi ahụ.